Ezisi Ichie Nwakibia Onu Nekulora First Vice National President Chief HK Neredim Second National Vice President S.O. Mwaju Chief B.N. Ezenwa National Vice President in Gator Nekene na Canada anya akwụkwọ Mbakwe Ọnọnenyi onye ọma jisi ike na-edenụ onye na-esokwe amịanụ J.O. Igbokwe ode akwụkwọ aka siri ike J.O. Mokwe Ochego Ezigwe Di Azubike Denko Financial Secretary anyị ka ịbụkwana anyị akpọpụbezi onye na-enyezi anyị ndụmọdụ Barrister C.O. Nwankwọ onye ọma na-edusonụ Jifemuo Mbolu esi nwazi agụkwu pụta onye ọma na-eduso Lord Mayor Bisi Lonze Noso Bilinu Ugochukwu Gbarago Jifakele Ndu Ndeni Sokwanu Webilinu Onyamani Jimno Jiyukalunte Sobili Odozi Okwu Obi onye isi oche na ndị na-ejibe echichi Prince A.A. Oyi Chairman Music Committee ezi nwa mụrụ n'obi onye mmanụ idusonụ asị na ife dị mma dịrọ nyochanụ na akwụkwọ ite ama naanị Anu Jolo Major Gona MC Atupulazi Ọkwa onye isi oche na ndị na-agbasara anyị ozi His Royal Highness Chief Iwobi Enemo Esan Chukwu Kwadolu Sunday ka anyị na-agwọzi n'okita anọ Ebubendo Igwe 1 Agulu Ezechukwu
Chief M.A. Eze Igwe of Ugbo, Chief I.O. Ofobike Ezorawan Numuchu, Chief Ezego Itiri Ubara nke izizi na mmasịrị Alpo Nkwocha Idewan n'Enugu ezi nwa Nkwocha n'idu sonu Ide n'idu nwa onye ji amatụ n'Enugu Orimiri n'Enugu ọnụ na-ekwulọra na Njidọka Chief Dan Obiekwe isokwe anọ Estai Nwoke Ọkpara Ukwu n'Ụmụọkpara Chief Iheme Obisi one of Ụmụ Obisi Ike n'Obisi Chief S. Ofomata Eze Gratu one of Ezinite J.N. Mosu Mayor Anya gbogbo benezi widi gonu agule rikosi piano eze jile na ECI ọnụ Igbo Omokachie isokwa anyị nọ Chief Odua Mayor NDS Club nwanne dị na mbe Bukanu Aike mmadụ a na-ekwu ekwu a na-eme ọdịofele Chief A.O. Igbo Biali Iche ụba Ugwubawa n'Ojoto Okwefi nwanyị Ugo Bianu na Sabelegi si na-etenu
Chichukwede Ezinwede n'olulu nkelago kisi bianu Aja Afriko kisi Emmanuel Udemezue Otuani Nazaria branch Kinakwa Anye Luzeno na Jos Chienumba Nanyere Azamwari Fitenu